mgbe ụfọdụ onwe ifeme na side ya dịzi na adịghị ka nwere ajọ mmụọ dị against you. Mgbe ụfọdụ ife na-eme anyị bụ n'aka anyị ka o si. Ada anyị nwaanyị batala ụlọ Krismas achọrọ nke ige ntị ka ịnụ ife na-eme na o nwere ndị akpọsi obodo oyibo bata, o nwere ndị si Lagos bata, Ibadan, different places wee bata na Igbo na this Christmas and New Year na-agba. Most of them na-alata with one thing in mind, na fa ga-afụkwarịrị ofu nwoke ga-asị nne na ife yirikwa m mma. Ụfọdụ na-eje with enthusiasm na fa ga-afụ their brothers, their uncles and imago relations. O nwere ife onye ọbụla bụ n'obi eje. Ụfọdụ ujenụ tụsọ na edugalụ mmadụ agbamnkwụ ebe o mere achebi, ebe a ka nwoke nọ wee dulie. Ụfọdụ bụ ndị nụrụ di kịta due to recommendation. Mgbe ụfọdụ mmadụ na-anọsọ nwa ya na-asị nna na onwekwa nwa na-ebe ni mbụ nwa akpa afa mama si na nwa dị mma. Ị na-eje because na mama nkwulie mmadụ ịbụ agba aka ebe ife ọbụla ị na-eme rekọdụ dị pịọ ka m na-agwa ya. Oge niile ị nọ na-ebugharị ala ibugharịsịa ibugharị ike efi ịkpọba otego anyị fụrụ ya ọ bụrụ afịa ya ka iji wee na-agba mbọ ego ị ga-akpata n'ụwa ị ga-eji nyere ụmụnne gị aka bụrụ ego ị chọrọ iji wee jee lụọ ike lụọ ala ya na ịlụsị gị ya ka rizọt na ife ameni years iji wee lụọ ike ife ameni years dị arọ ne 2024 agwụgo ọ bụrụ na edeta ata ife dị kịta 31 dịka ya pụtakwa echi na-eme onwe gị na ọ bụrụ na ịpụta n'ime afịa ichi igo original baba si n'ime were nye gị nke a kpọba n'ụzọ otu isi bịa dọbala anyị ya n'ụzọ agụ foto gị n'ọnụ dị n'aka ụmụ nwoke kịta ọnụ ịmakwa ọnọdụ ka a na-ekwu ndị ọzọ nke kịta bụzi na a na-alụzi ebe ịgba ọtọ akwa anụnwa akwa a na-akwadebe ebe a bifo emesisi ebe a mana kịta adọwa anya shift onye ka ya bụ ikuku kue na-afụ dete n'anya ọ kịta nna so ọ bụrụ na imesi vidio na imesi ị ga-ebe akwa gaa chilo chena ebe a ka solution adịrọkwa di ya ife onye ma ọ ma ya. So ndị nne unu nọ na-edufusi ụmụ unu onwe onye ọ ga-agha afịa gị nwa ka ọ ga-agha afịa ọ bụzi a na-emesịa na ọ gara etu isi wee chee ọ na-adịghị ka wee dị against you, especially onwe friend gị na ya kọrọ ọnụ ọ na-adịghị ka onye nwa ji gị n'ọlụ ọ bụ okwu ya ife na-eme anyị si n'aka anyị mata na mmadụ Igbo nwere ike nọ n'ofu ebe na-akpa nkata akpagide nkata kpọta afa gị di ya anọrọ ebe a tọsa anyị o nwekwa ya ka mma mana ọ na-adị mma ife melu n'oke dibịa na-agwọ nwe afịa dị na-aghọghọ mgbe ụfọdụ bụ n'aka gị ka o si ajọ omume ịda adị ọcha ịdị very lazy ihe onye ume ngwụ. Ụfọdụ ụmụ nwaanyị bụ ka ihe eje na befa panti o ji wee nọsị alị na period ọ ka banyere ya na bọket asabeghị ya mmiri. Ụfọdụ ka ị ga-aba na befa ya afọ ebe idebere onye izodolo ọkpa atụsasị akwa ike adịrị ya ife a na-eli kịta tachala ogwezi nke ma esi ezigbo nri enu ọ dị echi agụụ a na-egbudi di ya ka na-elikwe nri n'ilo maka ịgbara esi iche na ife niile bụ lọvụ nwoke a na-etipịa nwanne echi obituary ije ebe a next of kin ngịwa otu a ka ihe esibigide ndụ ere ụmụ agbọghọbịa uche unu dịkwa ya onye jikwa mmadụ na ana jikwa onwe ya ị ga na-eche n'ebe ụmụazị na-etipịa just like that. Nwaanyị ruo ala 30 years o nwere ife a na-eme expect gbaa mbọ ka ị achieve onye gbaa mbọ enwere any shortcut to it gbaa mbọ ezigbo mbọ ọ na-abịa etofe onye bụ nwa elue onye na-anụ ntị eji anụ ife dị n'ime nke a bụ mma ka eji wee chọọ udo dị na emesịa ọmụaka bụ na-enwe Igbo eze ụmụ iyo.